Lee nne. Nwaanyị niile bụ nne, ma nwata ma agbọghọ ma okenye. Agaghị eji na agwa otu nwa agbọghọ dị njọ si na ụmụ nwaanyị niile ajọka. Nne gị ọ bụ gịnị? Ịhụ ụmụ nwaanyị Afrịka, ha dị ka ndị ọnwụ na-ekwe ọnụ. Ọ bụghị na ha adịghị eriju afọ, kama ha na-ewere ndụ ha na ihe niile bụ nke ha nye di ha na ụmụ ha. Kama nne ga-eri ka ụmụ ya rie, kama ụmụ ga-arịa ọrịa ka nne rịawa, kama ụmụ ga-ebu ọnụ ka nne gbara aka, kama ụmụ na-agaghị aga akwụkwọ, nne pụrụ ije mgbazi. Ka obi dịrị ụmụ mma, nne pụrụ ime ihe niile. Malite n'afọ ime ruo n'okenye, nne na-abụgide nne. Ọ na-edi ihe mgbawa obi niile, were ahụhụ na ekpere hiri isi. Nne bụ ide ji ụlọ anaghị ahụ anya. O nweghị ihe na-agbawa nne obi ka nwa ya na-akpafu akpafu, ka nwa ya na-ebutere ya aha ọjọọ. O nweghịkwana ihe na-atọ nne ụtọ ka ịhụ ebe nwa ya na-agbasi mbọ ike. Onye chọọ ikele nne ya, gịnị ka ọ pụrụ iji kelee nne ya? Ekele nne anaghị agwụ agwụ, anaghị akwụcha ụgwọ eji nne akwụcha. Nne bụ osisi bụrụ ugo. Aghaghị ikele ezi nwoke anya ọma zụtara ahịa ọma. Nne na nna onye ọbụla bụ ịgba. Ya bụrụ na ị nwere ụdị nke m, ị nwere ihe niile. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe. Nọdịnụ mma o.